Otu jikọtara ụmụ nwaanyị ndị nta akụkọ n'ime Nigeria NAWOJ alaka nke Anambra steeti na njikọ aka n'ọrụ nwunye aka na-achị Anambra steeti bụ Dr. Soludo merubere ụbọchị ụmụ nwaanyị nke afọ 2025 dịka a na-akpọkwa ụmụ nwaanyị ka a gaa n'ihu na-akwado ibe ha. Ya bụ eme were ọnọdụ na Dr. Dora Konyele Women's Development Center dị n'Ọka, ebe isiokwu ya bụ ịkwalite ọrụ maka ịhụ na enweghị ikpe oke n'etiti oke na nwunye. O nwekwaziri obere isiokwu ndị ọzọ ịkwalite ọdịmma ụmụ nwaanyị ndị Anambra ndị nke taa echi nakwazi ọdịnihu. Nke a bụkwazi nke dọpụtara ndị mmadụ dịka a nọ n'ebe ahụ tinye ọnụ n'okwu etu e ga-esi wee kwalite ọdịmma ụmụ nwaanyị nye ha ohere ka a na-anụ olu ha n'obodo. Emmanuel Okonkwo ji akụkọ. Okwu mgbape ya bụ ihe mmemme onye ji ọkwa chairman nke NAWOJ Anambra steeti bụ Comrade Tochukwu Ifejika gụpụtara ọtụtụ ọrụ dị iche iche ụmụ nwaanyị na-alụ n'obodo iji wee mee ka obodo na-aga n'iru ma kpọọ oku ka ụmụ nwaanyị bụziri nnọọ ndị a ga na-enye ohere ka ha bụ nnọọ ndị ga na-anọchi ọkwa ọchịchị dị iche iche nke e nwere n'obodo iji wee mee ka ha bụ ndị ga-enwe ike tụnye ụtụ nke ha n'iwulite obodo ha dị iche iche. N'okwu ha dị iche iche, onye ji ọkwa kọmishọna ahụ maka mgbasa ozi na steeti a bụ Dọkịnta Mefọ, onye ji ọkwa chairman nke ya bụ ihe mmemme bụkwazi onye ji ọkwa acting vice chancellor nke Chukwuemeka Odumegwu University Igbariam bụ ọkammụta Kate Omenugha, onye jikwazi ọkwa chairman nke Nigeria Union of Journalists NUJ Anambra State Council bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu kpọkuru nnọọ ndị ụmụ nwaanyị ka abụ ndị ga-agbanyesi ike hụ na ha alapụghị nwaanyị ọbụla n'azụ ma rụtụ aka mkpa ọ dị ụmụ nwaanyị ịdị na-agba mbọ na-enyere onwe ha aka iji wee mee ka amalite na-anụ olu ha n'obodo n'ụwa niile gbaa gburugburu. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.